onye kpọọ ọbịa mkpọkọrọ agbata obi ewere ekpofu ahịfịa abịaza ndị ọcha abịaba ya buru nkwụ buru arụsị buru ọganigwe buru ezumezu buru arọbụnagụ anyị na-abefa unu ya kịta na ife a na-afụzi na news ọ na-enyezifa nsogbu fa wee na-ebuchiatazi ya azụ anyị na-etufunu ka anyị maa ndị anyị na-etufu na omenala anyị ọ nwekwa ndị adịrọ mma ndị a na-adịrọ mma sị kwụsị na ya akwụsịkwugbo ụfọdụ mana ka anyị saa anya asa ghara kuru na nwa wufu onye na mmiri eji wuo ya arụ ndị ọcha abịa wetala anyị ụka dị mma mana fa abịazi ga-etinye na anyị na-akpọku ndị ichie fanwa anyị na-amagarọ na-ayọ ndị Igbo onye ọbụla makwa na ị na-ekpekwa ekpere na-akpọku ndị ichie ndị ọcha tinyekwa ndị ichie bụ unu ọ bụrụ na nna gị anọrọzịa ịma na ọbago na ndị ichie na ọbago na ndị ya na-ekpechite ya ekpere n'ebe a Chukwu nọ ọ bụrụ ego alụsị ka ọ bụ alụsị nwa bukwuru ajọ ife tupu ndị ọcha abịa nwere ndị na-agwọ ọya na be ya ọfa ncha ka akpọ dibịa mana ndị ọcha abịa gwa anyị na okwu a bụ dibịa na ajọ ife bikonu ke ndị na-agwọ ịba ke ndị na-agwọ ala ke ndị na-agwọ otolo ke ndị na-agwọ ọya niile jupụtara n'ala Igbo tupu ndị ọcha abịa na-enekwa anya ya Bob Udokwu gụkwara akwụkwọ ekwetakwa na onye arụ nwụrụ anya jee ụlọ ọgwụ mana bikonu ka anyị welu etu Kraịst si anyị na-efe si wee kwu ka anyị welu nke Siza nye Siza welu nke Chineke nye Chineke ụtụtụ anyị si na ụla pụta anyị na-ego anya n'igwe welu mkpụrụ ọjị Chineke nyere anyị ji akpọku ya wee sị Olisa bi n'igwe eze dị ebube nọ n'eluigwe ọgọdọ ya na-akpụ naanị kelee n'igwe ka a na kee mmadụ na ife niile dị n'ụwa na anyị kene nekwa ọjị anyị nyere anyị nọ isi ka anyị were na-akpọku anyị awụọ ọjị tụwa ya n'ibe n'ibe ndị nọ nso ata ọjị wee kene ya ibe anyị nọ nwee ndị ọzọ na-eme etu a ụfọdụ aghọtara na ọjị anyị na-awa bụ nya bụ oriri nsọ a na-eri n'ụlọ ụka Kraịst si na-eme na ya tutu na m abịachi ya taa ọzọ ọsọ ọjị ka ọ na-abụ apụta tụwasịa onye were ibi ewelu ndị Igbo si ọjị pee mpe mịa zuo onye ọbụla onye Igbo ịbịa bịa onyere gị ọjị ọsọkwa ya enyeghị anụ enyi si ya na ime eri mana enyeghị ọjị ma na ọ nabataghị onye kwụzie gị nzu ịbaa nzu ndị ọcha agwara anyị na ọ dị njọ kịta afa na-ekwugharịzi maka na alụsị anyị niile na arọbụnagụ anyị niile fabulusi na-apịafe ịtarị na-apịawafe azụ ekene m unu Igbo anyị ga-adị nọ afọ m bụ Bob Manuel Udokwu onye Ogidi na Anambra steeti nwa amụ n'Obi daalụnụ ọ ga-adịla anyị mma n'afọ onye nwe anyị bụ Kraịst amen.